Ọtụtụ ọma ụmụ Igbo ibe m, ndị nwe na ndị nwe m, akwanụ m nwanne ụnụ nwaanyị Oriakụ Ụnachukwu Akụjọbisi Shalom. Unu asaala chi? Elee otu unu mere? Ọtụtụ ọma o. Oke, o nwee ihe ndị m chọrọ iwetara unu. Achọrọ m ịgwa ụmụazị nke a na-achọ m ịgwa ya ụmụazị ụfọdụ ndị na-amaghị ihe ndị anyị na-akpọ ụfọdụ ihe n'olu Igbo, ụfọdụ ihe ndị dịkacha n'ụlọ n'olu Igbo. Achọrọ m ịgwa ha ihe otu anyị si akpọ ha n'olu Igbo, n'asụsụ Igbo. Ya bụ aha ụfọdụ ihe dị n'ụlọ n'asụsụ Igbo. Aha ụfọdụ ihe dị n'ụlọ n'asụsụ Igbo. E nwere ihe ndị dị iche iche n'ụlọ, mana m na-aga ịkpọ ndị kacha mkpa, ndị anyị na-ahụkọma n'ụlọ, ndị kacha mkpa. M kwuo ya n'olu Bekee, ngwakwa gị ihe a na-akpọ ya n'olu Igbo. Edekwere m ya n'ugbo ọcha dị ebe a, ya bụ whiteboard. Okay, nke mbụ bụ house. House, anyị niile mana house bụ gịnị? Ụlọ. Ụlọ. Mana kpọmkpọm ndị a na-etinye ya n'okpuru kacha dị mkpa. Kpọmkpọm ndị anyị na-etinye ya n'okpuru kacha dị mkpa. Ị ga-edi ya wepụ kpọmkpọm ndị ahụ, ọ bụzi ụlọ, ọ ga-abụzi ulo. Ị hụrụ, ọ daazị ọfụma. Ụlọ ka anyị na-akpọ house. Nke abụọ, door. Door bụ ụzọ. Itinyekwe kpọmkpọm ndị ahụ, itinye ya. Door, ụzọ. Ụzọ bụ gịnị? Door. O-Z-O, ụzọ. Door. Nke ọzọ bụ window. Window. Ụfọdụ amaghị ihe a na-akpọ window. Window bụ mpio. Mpio. M-P-I-O. Mpio. M-P-I-O. Mpio. Ịma na onye Igbo anyị na-asụpe ihe. Anyị na-akpọ ya ofufe. Anyị na-akpọ ya ụda ya, ụda ọ na-enye. Anyị na-eji ụda ọ na-enye akpọ ya. Nke ọzọ bụ TV. Television. Television a na-akpọ ya igbe onyonyo. Igbe onyonyo maka iji ahụ ihe, iji ekiri ihe, iji enyo ihe. Igbe onyonyo, ọ ya ka anyị na-akpọ television n'onu Igbo. Nke ise bụ air condition. Air condition. Ọtụtụ n'ime anyị nwere air condition n'ụlọ ha, mana ụfọdụ amaghị ihe a na-akpọ ya n'onu Igbo. Ọ air condition ka ha na-akpọ ya. A na-akpọ ya ntụ oyi. Ntụ oyi. Ntụ oyi. Ịma na air condition na-atụ oyi, anyị na-akpọzi ya ntụ oyi. Nke ọzọ bụ refrigerator. Refrigerator ya bụ fridge or freezer anyị na-use n'ụlọ. A na-akpọkwana ya nju oyi. Nju oyi, ọ na-ajụ ihe oyi. Lee ya, lee nke a. Nke mbụ air condition bụ ntụ oyi. Ntụ oyi. Freezer bụ ọkwanụ fridge bụ nju oyi. Nju oyi, ọ na-ajụ ihe oyi. Ọ na-ajụ ihe oyi. Nju oyi. Okay, fan. Fan bụ mfemfe. Mfemfe, o nwere mfemfe ndị ke nọ n'elu. N'elu ụlọ. Nwekwe ndị a na-adọsa adọsa. Mfemfe. Nwekwe ndị eji aka efe. Mfemfe. Fan bụ mfemfe. Plate. Plate bụ efere. Efere. Efere eji eri nri. Efere. Ọ bụ isi nwatakịrị si ya, gaa wetere m plate. Bring me plate. Si ya gaa wetere gị efere. Gaa weta, sụwara ya Igbo. Gaa wetere gị efere. Efere. Efere bụ gịnị? Plate. Basket. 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 Basket ọ ihe ụfọdụ na-akpọ basket. Ọ bụrụ otu esi ekwu ya. Basket bụ ekete. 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 Ọ ya ka anyị na-akpọ ekete. Eji ekete etinye ihe ndị dị iche iche. Ndị ọrụ ugbo na-eji ekete akwaju ngwongwo dị iche iche. N'ala Igbo, ekete bụ ofu ihe bara uru. A na-eji azụ ahịa. A na-ejikwa akwaju ihe ndị arụpụtara n'ọrụ ugbo. Knife. Knife bụ mma. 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 Enwere mma eji esi nri. Mma kitchen. The one in the kitchen, we call it mma ekwo. Mma ekwo. Ekwo. Mma. It stays in the kitchen. Mma ekwo. Then enwekwenu nke eji arụ ọrụ ugbo.
ya bụ mma oge ma nke eji egbuji ihe buru ibu, ihe dịka nkụ. Mma oge, nkụ bụ firewood, maka ndị na-ama ihe mkpọrọ nkụ bụ firewood. Knife bụ mma, na-ekwuo nke ahụ. Spoon bụ ngaji. Ngaji ọnya ka a na-akpọ spoon n'onu Igbo, ngaji. Ị bịa isi nwa gị gaa wetere m ngaji, ọ gaa wetere gị ngaji. Chia bụ oche. Oche anyị na-edu bụ chia. Oche, wetere m oche. Ọ bụghị bụ isi ya gaa bring a chair, si ya wetere gị oche. Oche bụ gịnị? Chair. Tebụlụ. Tebụlụ n'olu Igbo a na-akpọkwa ya tebụlụ. This table a na-akpọ ya tebụlụ, mana ị ga-asụzi ya, ị ga-asụpezi ya n'olu Igbo tebụlụ, ya bụ tebụlụ. Tebụlụ. Ị hụrụ otu o si wee gaa? Mana n'olu ha wee ofu ihe, maka na o nwere ụfọdụ asụsụ Igbo ndị na-ezuchaghị oke. Ihe anyị na-emezi bụ anyị akpọ ya aha dịka ndị oyibo si akpị ya, mana sụpezie ya n'onu Igbo. O kwere ndị anyị natara ndị obodo ọzọ, ịghọtara? Ihe dịka agidi. O nwere ụfọdụ ihe ndị dị iche iche ndị anyị natara obodo ọzọ. Ọ bụghị na Igbo mara mma o, Igbo zuru ezu, mana o nwere ihe ndị na-abụghị ihe ndị anyị nwere, maọbụ ihe ndị eji wee mara anyị. Anyị fụzie ya n'obodo ọzọ, anyị achọọ aha nye ha, ịghọtara? Anyị achọọ afa, ụfọdụ ga-asị afa, anyị achọọ aha kpọọ ha. Anyị nwere ike kpọba ha ihe ndị obodo ahụ na-akpọ ha, mana sụpezie ya n'onu Igbo. Maọkwanụ anyị akpọọ ha aha bekee ha, sụpezie ha n'onu Igbo. O nwekwara ihe ndị dị iche iche a na-akpọkasị aha n'Igbo. Mgbe ọzọ m ga-ewetara unu mkpụrụ osisi dị iche iche, ihe ndị a na-akpọ ha n'onu Igbo. O nwere ihe ndị ihe buru ibu anyị na-emetụbeghị aka. Just na-eso m na YouTube. Subscribe na YouTube ka ị na-enweta ihe nkụzi m ndị a, na-enweta ha. M ga-ejisi ike na-eme ha ugboro abụọ n'izu. M ga-ejisi ike, ọkwa n'ofu ugboro n'izu, otu ahụ si wee kwe m, otu ike si wee kwe m. Maka na ịma na enwekwa m ihe ndị ọzọ m na-eme. M bụ onye nkụzi, m na-azụkwa afịa. Enwekwa m ụmụazị na di m na-ene na ihe ndị ọzọ dị iche iche m na-emekasị. Ya mere, ọ bụrụ na ohere dịrị m ga na-ejisi ike na-ewepụta ihe ndị a kwa izu ka m gakwa n'ihu mechie. Mkpọrọ house, ụlọ, kpọọ door, ụzọ, kpọọ window, mpio, TV, igbe onyonyo, air condition, ntụ oyi, refrigerator, nju oyi, fan, mfemfe, plate, efere, basket, ekete, knife, mma, spoon, ngaji, chair, oche, then tebụlụ. Biko, o nwee ihe ndị ọzọ ị na-amaghị otu esi akpọ ha n'onu Igbo, idere m ya. Ụfọdụ n'ime unu na-eso m na Facebook, idere m ya, ịjụọ m, mma agwa gị otu esi akpọ ya. Unu biko na-ahụ na ihe onyonyo a n'anya, like it, share it and subscribe. Okay? Like it, share it and subscribe, and please, let's start speaking Igbo to our kids. Yeah, every one of us, almost every Igbo person falls in this. Let's start speaking Igbo. Igbo amaka. Let's start telling them, gaa wetere m efere, gaa wetere m ngaji. Gbanyụọkwanụ nju oyi a, ya bụ air condition. Wetere m ihe na ntụ oyi, gaa na ntụ oyi wetere m mkpụrụ osisi ahụ nọ ebe ahụ, ka anyị na-asụrụ na ụmụ anyị Igbo. Ka ọ dịbazienu. Igbo amaka. Aka m bụkwa nwa unu nwaanyị na onye nkụzi unu, Ụnachukwu Akujobisi Shalom. Biko subscribe. Ọ na ịchọ ka anyị gaa n'iru, subscribe. Ihe kacha mkpa, ọ bụ ile pụọ. Subscribe. Thank you. Like and share.